Nnọọ onye ọma na-ege m ntị. Kedu ka ị mere? Kedu ka eke si anya? Kedu kwanụ ka mbazụ si egwu ji? Eji m n'aka na ọ na-aga nke ọma. Ma ọ bụrụ na ọ naghị aga nke ọma, nwee ndidi na ọ bụ nwa mgbe nta, ya bụ ihe dị ọkụ ga-ajụ oyi. Afa m bụ Ọmalịcha Ada Igbo. Isiokwu anyị tata, anyị abịaghị ikwu ihe fere ahụ. Ihe anyị bịara ịkọwara ụbọchị nke tata bụ olundi. Olundi, ee, ị nwere ike ọ bụ na ịnụgo ya gbasara olundi. Nke mbụ bụgodi na abịa n'obodo ọbụla maọbụ na asụsụ ọbụla enwere n'ụwa nwere olundi nke ha. Ọbụladị bekee ahụ ị na-asụ nwere olundi nke ha. Ya bụ, ụfọdụ asị gị American English and British English. Asụsụ ọbụla nwere olu dị nke ha ji asụ ya. Mana ka anyị buru ya kpụdata na ndị Igbo, n'asụsụ Igbo. Abịa n'asụsụ Igbo, ihe anyị kpọrọ ha ncha bụ asụsụ Igbo. Mana ịbịazie n'olu ndị steeti ọbụla, Anambra nwere ka ha si asụ nke ha, Enugu nwere ka ha si asụ nke ha, Imo nwere ka ha si asụ nke ha, Ebonyi nwere ka ha si asụ nke ha, Abia nwekwaziri ka ha si asụ nke ha. Abịazie na steeti ọbụla nwere ka ha si asụ nke ha, mpaghara ọbụla n'ime steeti anwa nwekwara ka ha si asụ asụsụ nke ha. Abịa na steeti Enugu, Nsụka nwere ka ha si asụ, Nkanu nwere ka ha si asụ, Oji River nwere ka ha si asụ. Ịghọta? Ya bụ na enweghị obodo ya bụ asụsụ adịghị. Ị bịa na Abịa, Ngwa nwere ka ha si asụ, Arọchukwu nwere ka ha si asụ, Bende nwekwara ka ha si asụ. Ị bịa n'Imo, Owerri nwere ka ha si asụ, Mbaise nwere ka ha si asụ, Mbaitolu nwekwa ka ha si asụ. Ị bịa na Ebonyi, Ikwo nwere ka ha si asụ, Ezza nwere ka ha si asụ, Afikpo nwekwazi ka ha si asụ nke ha. Ị bịazie na Anambra, Idemmili nwere ka ha si asụ, Abagana nwere ka ha si asụ, Ọka nwere ka ha si asụ, Ọnịcha nwekwara ka ha si asụ. Ya bụ na mpaghara steeti a niile nwegasịrị asụsụ dị iche iche. Ịbịagodi n'ime mpaghara, dịka mpaghara olundi si dị, olundi ọbụla nwekwara olundi ọzọ dịkwa ya n'ime. Ịghọta? Ehe, ka anyị ghara iwe ya ka ọsịsọ, ka anyị na-ewe ya nwayọọ nwayọọ. Nke abụọ wee bụrụ, abịazie na olundi anwa, olundi abụ ihe kwesịrị iji na-eme ihere. Dịka mmadụ isi ee na ofe nne ya dị ụtọ, etu ọnwa ka ọ dị isi asụsụ onye ọbụla na-atọkarị. Ya bụ na olundi ọbụla nwere ụtọ dị iche ọ na-atọ. Ịghọta? Ka anyị nye gị ọmụmaatụ. Nke mbụ bụ plate. Plate bụ nke anyị ma n'ọnụ bekee, mana ịbịazie n'olu ndị, ụfọdụ na-akpọ ya efere. Efere bụ Igbo nzugbe nke ekwekọrịta a ga na-akpọ ya bụ efere. Ụfọdụ na-akpọ ya ahere, ehere, efele, afele. Ya bụ mpaghara ọbụla nwegasịrị ihe a na-akpọ ya. Gịnị ka ndị obodo gị na-akpọ ya? Gbaa mbọ ka ị detuo ya n'ihe edemede. Nke abụọ wee bụrụ akwa, cloth. Ụfọdụ na-akpọ ya akwa, ụfọdụ na-akpọ ya ekwa, uwe, efe. Etu a ka ya bụ olundi si wee dị. Ya bụ na mpaghara ọbụla kwesịrị inwe ihe a na-akpọ ya. Gwa m ihe ndị obodo gị na-akpọ ya. Ibu, load. Ụfọdụ na-akpọ ya ibu, ụfọdụ na-akpọ ya ivu, vuo m ivu a. Ya bụ olundi ọbụla, obodo ọbụla, mpaghara ọbụla nwere ihe ha na-akpọ ihe. Ị na-aghọta? Ya bụ na onweghị ebe ọ dị na ọ bụ nka eweziga Igbo nzugbe bụ nke ndị Igbo kwekọtara ọnụ, ee, na ọ bụ ihe a ka anyị ga na-akpọ ya. Enweghị nke ka ibe ya mma. Ekwela ka mmadụ si gị na olu ndị be unu adịrọ mma. Ịghọta? Ọmụmaatụ ọzọkwa bụ go. Ụfọdụ ga-asị gị pụọ, ya bụ nke Igbo izugbe, fụọ, fụọ, vụọ. Ya nke ọbụla ị kpọrọ ya bụ olundi obodo dịgasị iche iche. Ọzọ bụ stomach. Ụfọdụ ga-asị gị afọ bụ Igbo nzugbe, ụfọdụ ga-asị gị ahwọ, evọ, afọ, avọ. Ya nke ọbụla onye kpọrọ ya mara mma, ọ bụ olundi. Ịghọtago ihe bụ olundi? Obodo ọbụla nwere ihe dị iche iche ha na-akpọgasị olundi ha. Okwute, ụfọdụ na-akpọ ya mkpume, ụfọdụ na-akpọ ya okwute, ụfọdụ na-akpọ ya ekwute. Ya Etu a ka ọ dị si dị na okwu niile enwegasịrị. Ya bụ, obodo ọbụla nwere ihe ha na-akpọ ihe bụ nke ha, ya bụ olundi. Ya mma asụsụ bụ olundi. Nke bụ eziokwu, mma asụsụ bụ olundi. Ewezuga olundi, enweghị ihe bụ asụsụ. Ya bụ, olundi bụ ihe eji achọ okwu mma, ihe eji achọ asụsụ mma, mere na ịbịa n'obodo a, ya bụ ihe dị iche, ihe eji asị ee na ọ bụ ihe a ka asụsụ nka ji wee kara nka mma ịghọta. Ya bụ ka esi na ọ bụ ihe a dị etu a, ọ bụ asụsụ etu a ka nke a ji wee bụ ọpụrụ iche nye nka. Ekwela ka mmadụ sị gị na asụsụ gị abụghị ọkacha mma. Asụsụ obodo gị, olundi gị, bụ nke tọkarịsịnụ. Ị nụrụ ya? Ọ gwụla ka ọ ha m n'ọnụ. Dịka m kwuru na ihe nkiri nka, ihe onyonyo nka abụghị ihe anyị ga-egbu oge na ya. Ọ bụ ihe nwantị n'ebe a, nwantị n'ebe ọzọ. Ya bụ na nke a bụ mbụ ị na-esonyere m, daalụ, daalụ maka isonyere m. Ọ bụkwara na ị na-esonyeburu m mbụ n'azụ ka ị nachitere, daalụkwa maka ịnachite azụ, n'ihi na ọ bụ ụzọ dị mma agaghị nga na-abụ nke izizi ị bịara dị gị mma. Ị nwere iji nachite azụ ikiri nke ịbụ. Ya bụ, daalụ, ka emesịanụ.